To get the clear view of this show. No denying that now we are gotten to figure out that the Great Council is already on their way here. It will be a best thing to us that every village will be proudly represented equally to their canopy. Because I am the poor and I am someone. Only one of them
beyond my layer, my little person called the low, broken day, village, Corona. I ain't alive now, like an Igwe in council of Tobacco. Igwe bata biko ana yo band we gwo obo na chelo ebe igwa no Igwe ga-eji igba wee bata wee kena ndị mmadụ amadi Igwe ga na bata anyị ga-akwụ ọtọ sisiri obodo anyị Igwe Chinyereze Igwe Oraukwu ji bịa mba ibe anyị tukwa nọ n'Igwe biko ga-akwụ na ọkọrọ matisi Guy, man. When I see your majesty, I'm singing no. Oh yes, oh yes. But then follow, yeah. Follow. God on you, my way.
radio. Una ya kita, una ya punam. Aya bagoli bana me. Oyiso kanga. Teacher, bo. Igoya mo ya professor of the metro nora. Ego ibo. Ikembo nambo. Oraukwu. Igwe Chinyereze the second of Oraukwu kingdom. Ono Izudu. However, that Igwe and the royal cabinet ndị ọzọ. Oge Igwe na-abata, a na-ekele n'aka nnọọ. Na ndị ukwu ndị nọ n'iche iche. O nwere ịsatọ awe n'Oraukwu nọsi ebe. Akanti were atụkwa nnọọ. Ndị uhie anyị nụrụ onughi. Ndị egwu dị iche iche anyị nụrụ da. Unu anya dịka otu wee dị. Ị na-anya n'ebe anyị ga-afụ ife nọ n'ebe a bụrụ okwute. Abụrụkwanụ aja akpụrụ akpụ. Ọjị akọta okwu. Onye lụọ na-agbara anya Krismas. Ibe na-achọ ịkọwara Oraukwu niile bụ na anị Oraukwu na-eme ife. Na anị Oraukwu ọmaka ọ na-eme ife. So onye na ọba regret nata na ya tiri ife na anị Oraukwu oge ọ ga-aga ya mma n'afọ Jizọs. Wee na-anabata ndị ọzọ niile wee na-asịsị biko a ga-agaba n'iru with the other programs IG. Na mbụ a ga-ekpe ekpele ndị ọjị ndị inyom biko ọ bụ na ị na-anya ị ga-afụ ụmụ nwaanyị Oraukwu ka afa bụ ọjị wee na-agbagota ka abịa sọrọ Oraukwu ọjị ka mgbe a na-eme nke a anyị na-asịta daalụ mana anyị na-ekwu na anyị ga-ekpe ekpele wee na-ekwu na a ga-ayọ omenye nsọ ka anyị kwụọ n'ọtọ biko. N'afọ nna na nwa na mmụọ nsọ, Chineke anyị ekele gị, onye mee ka anyị dị ndụ n'ala ndị dị ndụ, onye ekwe ka anụ aka ọjọọ n'ebe anyị nọ, anyị wee na-ala n'ezita n'udo. Ọ bụ ezie na onwe ndị lapụrụ anyị, mana gị bụ Chineke sọ ngụ ma nke ka mma. N'ihi nke a, ana m ekele na Oraukwu na-ekele n'ebe onye ọbụla nọ, na-asị Chineke biko ọgbakọ anyị a ya bụrụ onye isi oche, chekwa nwoke chekwa nwaanyị. Mgbe a ga-eji were mechaa ihe a Iwaji, Chineke biko nụ ka anyị na-alaba anyị dị iche iche, ndị si ebe dị iche iche wee bịa ka ha na n'udo. Anyị ndụ na-anọ anyị anọ n'udo ka Chineke nara ihe a ga-eme n'ụbọchị taa baa n'aha nke Nna na nke Ọbara na nke Mmụọ Nsọ n'afa Nna oto dị ije nsọ anyị na-anabata ọmụwa citizen of Ọta, Obi Chinechi, Obi Girigi of Ọta Faith Community. Obi Girigi anyị na-ekele wee na-asị gị nnọọ. Ọta ewepụ ọjị Oraukwu elu ndị ọra mmadụ wezuo elu. Oraukwu ngwa na ọjị o. Ego onye izi anyị na-akpọ ihe ọbụla anyị na-ebe otu na-eke na wepụ ya abịa n'ọjị anyị kwuru. Anyị Oraukwu ya abịa n'ọjị. Ebe na-azụta anyị wee na Oraukwu na-abịa n'ọjị. Anyị na-ekele Chineke n'ụbọchị taata o nyere anyị ịbụrụ bụ otu wee kapụ. Anyị na-ekele ya wee na-akpọ ka ọ nọnyere anyị na mmemme nke isi anyị na-achọ ime n'arụ arụ nwa. Ka anyị mee n'udo na ịhụnanya na aṅụrị. Ndị ọbịa anyị niile ga-abịanụ, ndị anyị niile ga-abịa ebe ọbụla mmadụ wee bịa. Anyị na-arịọ Chineke na ọ ga-ejidote ebe a mana ọkwa ọ ga-eji ọkwa mana isi ebe niile ha ji ebe n'isi iche iche wee nawa ka ọ zọrọ ngozi n'obodo anyị wee nawa. Anyị na-azụ n'ọnụ ndụ nka nka
onye ji aka na anụ ọgụgụ ya biche ndụ bute ọdịmma bute ọganihu anyị na-arịọ Chineke n'isi ụmụ anyị ebe ọ bụla ba nọ ya adịba mma Fama nwere ebe anụ nwa na anyị nọchiba etukwasịwe nọchikwa anyị n'ebe ba nọ ibe na ha na-eme ya na-aga ka e wee na-ejide obodo wee na-arịọ Chineke ibe niile anyị ji eme taata na ọ ga-agọzie ka o wee gaa nke ọma taata bụ ụbọchị okwu wee na-arịọ Chineke ka ọ daka ọgwụ ọjọọ ka ata ata n'ụkwụ na-arụ isi nke taba ọganihu na-agbanye okwu ya mgbe enwe anyị biko dubichi tabiri kwokwu anyị na-ayọ ndị niile nọ na kọrịdọ na pilasi dị n'ime obi abụ ezebe ahụ
isi ala ka ife ego. Odomo biadama. Igwe Chinyereze bụ eze oyibo. Igwe Chinyereze bụ eze oyibo. Because not everybody who was present when we had it last year is still with us today. To God be the glory. I must not also fail to express my immense gratitude to him for his great love for this community in keeping us together despite all the challenges. This is the first Iwaji ceremony that I am witnessing as the President General of Oraukwu Congress. And this again calls for special thanks to God. I must also thank all the good people of Oraukwu who contributed in one way or the other in making this possible. Iwaji ceremony is one of the prominent festivals we celebrate in Oraukwu and normally holds on the first Saturday in September each year. This is an occasion for all Oraukwoans to come together, make merry, and express gratitude to God for all his goodness and blessings for us. I wish to use this opportunity to make a call that will transform this festival to be an occasion for general return for the town with week-long activities
organized for the period to include dances, course competition, seminars, and others to make it a fun field and attractive. Iwaji ceremony is normally preceded by Iwaji ceremony. This one goes on the first Saturday in August. This is a ceremony whereby the most senior titled man in the town, an AEC, performed the symbolic display of new yam in the Eke Market Square to pick up the selling of new yam in the markets of the town. Prior to this, no man or woman can sell new yam nor Oraukwu. It is worthy of note that these 2 days are considered sacrosanct in Oraukwu, and nobody is allowed to fix any ceremony in those days. Other significant days are the 26th of December, when the general meeting of Oraukwu Progressive Union goes, and most recently, the 3rd of January, when the town comes together to seek the face of God in prayers. As a government, the 12th of this Congress which I lead is still learning the ropes, considering the short period between when we were sworn in mid-April and now. However, we have been able to establish the various organs through which we will execute our plans and programs by setting up various committees. These committees have hit the ground running, and very soon, by the state government. We have responded promptly to various security challenges that have brought up in town within the short period under reference. We have kept up with the demands and keyed into the programs of the state government on various areas of intervention in the community. We were able to keep our people, to help our people to sort out their issues during the recently concluded voters registration exercise, in which we both assisted them with free transportation to Ojiji, to Abatete, and even bringing down the machine to the Congress office for easy accessibility. We also facilitated the recent distribution of treated mosquito nets in the town. We must not fail to mention the repair of the damaged roof of one of the toilets in the Eke Market Square, and so on. We could go on and on, but sufficient to say that we picked their goal as highlights of what we have been doing. We also have great plans and programs for the town, which details of which we will not bore you here with, but promise that we will soon be able to see them as they unfold. I want also to call on all and sundry to put their hands on deck in every way possible, so that together we shall lift Oraukwu to the next level. Our doors are ever open for all good ideas. Nevertheless, I want to use this medium to make a wake-up call to all members of the Congress, especially some executives who are not alive to their responsibilities to begin to do so. Like our governor, Dr. Soludo said, we applied for this job and therefore need to discharge our duties responsibly. I will not end this address without thanking all the distinguished members of our committee, starting from His Royal Majesty, Igwe Barrister, and other prominent individuals who have responded to our pleas for assistance in this journey in one way or the other. God will continue to bless them. We are eternally grateful and are already compiling their names for publication in due course. I wish to thank everybody who turned up for this ceremony, including our banquet guests from far and near. I hope that you all have enjoyed and experienced, and my prayers are that the same good Lord who led you safely to this place will in like manner lead you home. I also pray for peace and underlying love for all the members of this community, as we cannot as a people move forward if this peace eludes us. Thank you very much, and God bless. Time. I do have
Sorry. About all the things I hear you, I don't want to get. I know I don't think I may buy my data. That way, you can even depend on time with email. And I will look at Iwaji-Ji. Because men are nice, baby. Then I have a lie. You want even Nigeria in them. Also, you got to have 18 on it. You would be 18 on it. On one, we would have went to your God. The one who saw that idea. I go to Ebro, Nuku, Iboridi. And when I put out Nuku, would have. I know to make it. It was where the buy, trying to get it to the buy. I went with Kata, Iwaji-Ji, Ofu. I ran a woman that I put in over that. I went out here, and Garo Yabiano Gakamwa. I went back, I went here. Now, my gender. Nangobara, Nangaboso. Oraukwu awakwanu jio, kaikwani igwaka, kono budayaka. Oraukwu awagoji. Awena just idea alien. I don't want to Chineke. Nigeria can't win. I don't want to get in there. Okay, I go see. What's wrong? You know, I can't have Chineke. Now, but just pass away. Amen. Igwe. Igwe Chinyereze. Aduro fele. Aikonu Chineke aka. Oraukwu Oraukwu ji 2022. Ana egwu achala. Nwa ozuru onye. Nwa ozuru onye. Were egwu na-agụ Igwe Chinyereze. Ya ji ofu efi. Were awali ya were akwaje n'ife metata. Ada egwu ọcha. Hello, let's go. What you find in Hello. Ana egwachala wazuru onye n'eze nnadi amadi ibe aja Oraukwu onye aja ofu efi wee na-akwado Igwe Chinyereze iri ji afọ anụnwa anyị wee na-ekwu na ọ ga-adịrị ya mma. A na-egwu achala dọma bịa kene n'igwe nụ bịa kene igwe na ọ dị n'izi. I can ekene His Royal Majesty. Nọọsụ ebe a after 1 year okwu arọ garute wee omekwa ọzọ. Ọ bụrụ na a ga-aba memory lane na nke a bụ the 6th time REC Igwe Chinyereze wetara Oraukwu iwe na about 6 unbroken years obodo na-eme mana obodo o bitere aka
mana ọ gbara mbọ wee tie n'ọgbọ isama ha years ọ bụrụ obere ife ụmụ ọrụkwu na-anụ ife na-eme ebiri nwa a na ife na onye na-anya n'oge na-adịrị ya ga na-akpọ ya ndị ọrụkwu ya asosieshọn n'ọrụkwu a na-ekene ọ sị na eji 50,000 wee na-akwado ikwe na mmemme iri ji ọfụ a. Echi anyị ga-anọ be Obi Adama members of both Oraukwu Congress. Baba Putaba, Afro-Baniru, Zero Gate. And the Congress will be holding any moment from now. Congress now. Yeah.
is on fire. Fire. As an association in Oraukwu with all the rights and privileges
On this 10th day of September 2022, I make a little money. Take a little money. His Excellency, the Executive Governor of Oraukwu, who architect as well as I'm not the executives of the Congress. I'm part of what is going on. I invest one guy. Soon I invest. I tell them to do a lot of million and I am just to do now. I have to do it. That's why I need to do what you are doing. I'm not doing it. You can take a little money in the area. We are now going to get a country. I am not Ọbịa kene Igwe Oraukwu n'ọmara chụpụta tata. Biko kita ọmọ ndị afọ n'ilu anyị kita igwe wee zue ọ bụrụ na anyị nabatasịa ya anyị abanye n'ichi ndị igwe ga-echi echichi ọ bụrụ na echizi eze anyị nabata ọnwa ogbe dị iche iche si biko ọ bụrụ na anyị ga-echisie ndị ahụ echechi anabatawa ndị ogbe dị iche iche igwe igwe eso gbagọtasịa anyị echi echichi wee nabatawazịa ndị ogbe biko daalụ nọ igwe igwe eso
na-enyere anyị aka n'Oraukwu a ndị na-enye nnukwu aka ịbụrụ ibe niile na-aga unu na-anyị nkata atọtụwe chapụ ọ mmadụ gbara mbọ ya na-agba mbọ ya taa echi na nwanne echi gbara mbọ ya nya o nwere ibe na-eme wee si n'obodo erụnyere anyị tata anyị wee soro anyị na-atụ alụ kama wee soro anyị na-eme ibe ha na-eme ebe anyị na-eme ka anyị wee gwara na ibe ha na-eme bụ izi anyị makwa na a na-eme anyị nwere goolu ma ọ si maka ọkwa n'obere nke anyị nwere ka anyị na-achọ ka anyị nyebachite sita iji wee gosi na ibe ha na-eme omume anyị omume ebe dị anyị mma bajide ka baji onye izi nke izi anyị akpọ mmadụ ịnọ ka baji a ga-ebidoro onye nke izi mmenye eze ezi ma onye ọkpọ kasịrị ebe a ga-eme ya ebe ose nye anyị wee na-aga n'iru ekene ebe ụlọ Royal Majesty ekwugo na o nwere mmadụ one ma one ọ ga-ebulite n'ọkwa n'ụbọchị nke taata dịka mmemme ba na ndị Oraukwu wee dị etu otu mmasị ya bụ igwe na ntụziaka ya na ndị ya na-achị biko ya na-ayọ ndị niile dị otu a ha na-abata one by one a na-agba unu ndị babụ onye nke izizi a na-akpọlite bụ Chief Gozie Igbo Igwe Chinyereze na ndị Oraukwu Igwe Eduoha, a Nollywood star, an ambassador extraordinary of Oraukwu Kingdom, a cultural ambassador. Currently, Gozie Igbo with the Assistant Secretary of Oraukwu Royal Cabinet, Igwe Council. So, abiko awamalo ko na de ndi oni edumeti ya adugote ya Anambra State ma bụrụ ode ni Igbo Nollywood abụ ni na anyị ga-afụ ka ụmụnne esi were abata na na-agbagota kama na igwe na ife ka ama ife kwuru taa. Chinyereze, Assistant Cabinet Secretary Oraukwu, former Deputy Governor candidate. Chief Chinyereze, Igwe Chinyereze, Gozie Igbo, then Igbo Nollywood. Ọnọ n'ihu igwe kịta, igwe tụrụ ya Enyabugo wee chake igwe. Ndị ọrụ ekele ebe ụlọ. Daalụ ụlọ, a na-adọkịta. Enweghị n'ime ndị a ga-ete isi Gozie Igbo. Anyị ga-eji ya afa. O wezụrụ anyị na kabinet wee na-atụ alụ. Maka na ndị na-ebibi anya, ibe ọ na-emere anyị dị anyị mma. Asịka wee kene ihe, na mkpere ugwu, wee gbaa ya ume. Ọ na-anaghị mgbe n'ime ọ na-arụ ọrụ ukwu, ibe ọ na-emere anyị dị ime. Wee si na mmebi okwu. N'ike nke e nyere mụ na 1980 Oraukwu Constitution. Ana m etinye Gozie Igbo echi tata
bụrụ Akaeze Oraukwu. Please, let there be a sort of which will be chairman, yes, or no, chairman. Eziokwu Zolu Mba.
chairman no mubasi abia. Oji na Mercy na Akaeze. Oraukwu mo ni fe ni ne. Boy think mo. Zero. Onyo Chawadike, oku baja me for blood. Isu ato bi kola. Isiro Iwaji-Ji. Ai mo ko kila si Oraukwu. Ai mo ko la yo baba la yo. Anyafulugo Ñuriarugo Iwaji-Ji
believe I do it. Oh, believe I do it. I was getting in our people. We don't only just 3 months ago. And we are 31 in number. And the owner who go. So I went as move of that. Oh, we did not believe it. Where are you looking? Where are you looking? Where's not that again? Oh, believe I do it. Oh, we got what do you here? Sure. Oh, nobody buy to wear. Watching another. Oh, nobody buy. Oh, nobody buy. I don't know what. But I do me. And in that moment, you will. Congress. And other. I got it. We don't know. And there's no room glasses to have. And you see a question. People eat the garden. So I will with more than an envelope. Where's the envelope? Nobody is a conference. I will go to the American magazine. If I question the Calamity, I can go on. Or who will have 500,000. On the Congress, on the Congress. The other one, for Igwe himself, I believe they will be. Where's it now? Igwe, in our way, I'm not a guy. I have to go to Calico and you continue with it. I have 1 million naira. The other one, I have the boss. I don't know what so many things in now. So good at all. I went like that. Everybody will make a room. I went to find out. I never look 3 million naira. When I found out a room project, who make a room in man, or who did I not? You will see the light of the room. If you can go who did I say? Or who back in the moon? Or who back in the moon? Or who back in the moon?
Okay.
I forgot the world and ignore the crowd. I labeled and never vision.
To the end. I know here. Who knows when they're ever one? Okay, here. God don't go near to Oraukwu and I'm here. Who am I? We are. That's what I raised here. Okay, I'm one. Who the way to move here? When I take it. No, I'm going to lie in the you go down and do I use it when I have you try to do it up now whenever you just like the Iwaji-Ji, on 10th September 2022. And we are Saturday again, September. Go Iwaji-Ji. If we didn't miss you, we stand the mother. Yes, I can Chineke, Oraukwu, maybe say beer, Mercy Apostle I can Chineke, and Gama, we would need a beer, and the money behind where I'm on it. Each in the mother, I only say chief was Igwe Chinyereze. Akaeze Oraukwu. I only boy Chichi, Prince Chidoruo Chiedu. Eziokwu Zolu Oraukwu. Eziokwu Zolu Mba. Onye ọzọ echiri echi bụ Ikwere Akaeze chief okwudere ọnụọra. Onye ọzọ echiri echichi bụ chief Prince Seroka Chukwu nwanne anya mmọnwụ Oraukwu echiri Nkataukwu Oraukwu Oraukwu 4 people ade to ndị echibuga anya
chie enyi chie ijere chie ikenga chie ọchịagha chie eze ndị Oraukwu wee chikwe nke echi Oraukwu adịgo mma Oraukwu ya dị mma onye ọra mụrụ nkọrọ ya mere ọfụma ị na-eme adị ha mma obi ya eme nke dị mma ọ ka m bụ Mercy Apostle na-ejebe ọ na-eme mmụọ ị na-eme anyị ka anyị ga-esi ọfụma